Smart. Ebe chọọchị fụ ebe fada na-ahụzụ ego ụka 7:30, fada were mic, fada na-alụ hype man. Ọ bụrụ ka fada si efe ndị 1 million mmiri ka esi efe ndị 1000 mmiri taa, anụkwa na okwu nọ, fada were mic ka ndị na-enye Chukwu 1 million mma agọziri agọzi, mma dị nsọ, ndị Chineke hụrụ onwe ha, agbụrụ Abraham, agbụrụ David, agbụrụ agọziri agọzi. Ọ na-asụ na Latin, sanku sankoro. Fada ekwu ukwu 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 ukwu, nwere ebe na-apụta. One big man ebido fara anya mere ya ebere ka ọ pụta. Adị mana big man nwere ka ha si aga na step. Big man, big man ekunye from azụ si na na-abịa. Big man na-enwe problem n'ọba nke left. O nwere big man na-enwe six pack. Onye na-enwe six pack is a poor man. Ọ poor man na-eteta ụra na-ebu ayọ. Ndị otu na-eche eteta ụra 9 a.m., 9 a.m. Ọ bụrụ na eme yahoo mụọ anya, ọ na laptop 9 a.m., ọ hapụ hapụ be gị na Ngozi ka bekere bịaba x-fit. Big man na step ha sọsọ. Big man nwere six pack mma n'Ọka bụ agwọ. Ọ nọ ebe a. Daddy, get side nọ. Daddy, get side nọ. Yes, confirm. And the six packs ga-abụrụ na iji iwuru nọ na ọ dị gị n'arụ. Ada agba gị ọgwụ agba a ga-eri isi na mmiri ya ga-enwụọ. Onye ọbụla na-agba gị ọgwụ. Ladies and gentlemen, onye a na-abata is one of the youngest importer as far as Alaba is concerned. Abutex International. The only guy bịa na Lagos ọgbọ m sị m ka ịfụ nchekwa na one of the atọkwara m ya atọ ee, mana ọ ka m jide ego nje na nwaanyị 30 30. Ihe a nwaanyị na-atọ nje, onye asị nje na nwaanyị, ị na-agụ Baịbụl, ị gụtabeghị n'akwụkwọ Aịzaya mgbe Baịbụl si oge na-abịagharị mgbe ụmụ nwaanyị asaa ya echekwuru ofu nwoke, ha sị ya, "Nna anyị ukwu, n'ụba anyị, enyere anyị ego, enyere anyị nri ka anyị zaba afa gị." Mgbe a ka m na-eche nye ka m mara osimiri ofu nkịta ka m nwụọ n'oge. Apụta sị, "Harry, welcome." Daddy dị sharp. Kedu ebe na mmadụ na-asa afụ? Ee, nyelu mmanya, tinye mmanya na tebụl ha. Kee your brother Chiboy? Ọ ka na-abịa, mana afọ m ebe a. Confirm, ịdị sharp. Apụta transfer email last week agwụgwọ. Although na use ya wisely, mana eje m lodge ya na Bond Hotel 50,000 wee kpụrụ ụmụ nwaanyị na Abakaliki Street 30 30,000. Ụmụ nwaanyị Abakaliki Street ero ka ndị a si akpọ price 30,000. Onye enwezuga 2000 na akaụntụ ya, ọ sị gị 30. Mbọsị one yahoo boy gburu ofu, ọ sị ego ole? Ọ sị, ee, ị na-enye m 30,000 for one night. Ọ sị, ngwa banye ka nye gị 300. Ị ga na akụja. Ọ bụ enyi nwaanyị Chioma, ịnụkwa 300 n'abalị a? Chioma sị ya, "Nara advance, nara advance. Ọ bụ ihe nye m advance." Ọ sị, "Advance ego ole?" Si ya 280, 280 advance ka ọ fọdụ 20. The girl onwe onye anya ukwu, "Oga, ihe nye m 290,000 advance." The guy amanya ka wepụta 200,000, si aka ga ATM ka enye ya 90. O ji ego ego si, Chioma nyekwa m ya o." Chioma sị ya, "Jụọ ya ihe ọ na-arụ." Asọgwa na-achọ nna ka ihe ị na-arụ. Ịnụgo maka Jizọs, onye nzọpụta na onye nwe. Asọwa atọ na preach go. Abụta, you are highly welcome. You are highly welcome. Ladies and gentlemen, this is my 6.0. Ogbuefi I go talk ka na ebe a, one on one ka na ebe a, MC Shea all the way from Enugu ka na ebe a, and that nigga Raw ka na outside. Funny enough, way back 2006 27, I was a hard, hard fan of Nigga Raw. To the extent na nga na-afịa ngote audio and video the same time. I guy I gbara the guy ọfịa ka arụ na ị gara agụọ one of the old song ka anyị ghara ịnwe ya. But today, ladies and gentlemen, mụ nwa na-eme show, kpọọ ya, ọ sị m, "Onye obodo, I dey found you. I will come your show. I will support you." And ladies and gentlemen, Igaro is here outside waiting to perform live and direct. Yes, believe in yourself. The only people that can believe in you easily is your family, and that your family can kill you. The first time I perform as a comedian was 2008 na my village, Ọka Etiti. Mgbe a na-eme student something something something. Njukwu MC si akpọ m ya bụ m comedian, and I was there with my sister. My senior sister is in the building. Ada, ka ebe nọ, ma ọ bụ ife bụ. Where are you at? Inside or no? Eh? Yeah, stand up, stand up, stand up. My immediate senior sister. Biko ka ọ nọ n'aka. Yes. Anyị soje that time, anyị mụ na ya ma nke ntọ anọrọ university, so onye university was our elder brother, so I joined the team. Njekwuru MC si akpọrọ kpọrọ kpọrọ m, ọ sị, "Gịnị ka ị na-eme?" Nsị ya, "Comedy." Ọ sị, "Wow, good. Ka afọ ị na-aza?" Ibe na afa m na-aza mgbe ahụ, mụ aghọtara m. Nsị ya, "MC Chikwangansa." Ọ sị, "Chi gịnị?" Nsị ya, "Chikwangansa." Ọ sị, "Good, good." MC go stage, "Ladies and gentlemen, this guy is good. This guy is mad. This guy is performing AY live all the way from Lagos." Ka o si abụ ihe a, nsị ọ bụkwa nke onye a na-achị ịkpọ bụ onye ọzọ. "Let's make welcome MC Chi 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 nna." Abịa bịa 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 kọkọkọ. Ozugbo sị na-abịa nkunye, the first sound m nụ from my sister, "Hey! Ndị comedy." And ihe a na-abịa from only respect na ọ ya agwụ ahụ to support your ministry. Mgbagote stage, ụmụ Chineke, even me, amaghị ihe m na-akọ. The only people na-achị ọchị was my sister, my elder sister, my junior sister, and ha mụ ha na-amụ bụ ọgwa agwa. The show gbasaa, achọrọ m iso ha na achọrọ m iso ha na maka ha ya akọ m ọnụ ha ma bụ ụzọ na ama m na ha na-arụkọ ọrụ. My mom, ihe mere ozugbo m batara, mepete ụzọ, ma m n'ebe anya oho onye comedy nna osisi na-eme comedy otu a. Mmụọ ka eji mee prayer topic n'ụtụtụ echi. Ee, ihe akwụkwọ nsọ na-agwa anyị, akwụkwọ nsọ anyị bụ maka ndị na-alapụ ụzọ Chukwu kwadoro ha na-achọ ka ha na-eso, like onye Chukwu kwadochara na ọ ya bụ dọkịta, ọha bịa sị na comedy karịa mma. Onwekwa onye mkpọrọ afọ ịdị dọrọ mmadụ nwere ọgụ ka a na-agba orochi anyị ekwu okwu ma fada ekwu okwu. Ee, ebe Chukwu nọ nso nọ nwa na-asị ha nke comedy ọ na-eme. But when I started doing well, this is the only show mme my mom abịaghị because I always something important jiri from my season one to five. Ah, hey, mekọ you money child. Daddy, Chineke gosi ọnwa na egwu dibịa na village gbuo mmadụ isii si na-agwọ nshi ihe ọjọọ na anya eme gị na-echu legend nọ n'ọgwụ. After all, na-aba ego ka ọ zụkwara ya is 225 na-etu ego iwere speed ike ị na-akatụ work ego ole ka ichi ị na-ayị ara ị na-akatụ work. My mom ọ nọrọ ebe a na o butere, and many times ọ gbago na afọ a na-emekwa ndị mmadụ abịakwa nsị na ha bịa sị m, "Thank God." M na-eti gị n'ekpere, m na-ekwukuru gị mass. And my cousin brothers nọ here, my cousin brother all the way from Alaba International. Ọ bụ m sị m, "Onye obodo," na ya na friends ya na-abịa. And ladies and gentlemen, ha nọ ebe a live and direct. Way forward, please put your hands together for them, together for them. Ike Odogwu, ndị a bụ ndị bịa na Lagos. Ụsọ one of the people meet na BK Inspiration. Ndị ọka, some people na-akọrọ m ama na mụ agago far. Yes, ihe ji like ndị Alaba bụ ịgba ọfa ebupụta ego echere ego gị na-ewepụta phone. Ee, ifugi ya na ọ fepụ ya ọzọ. Ha ya na-efe atọ by turn wash ya, onye apịcha ibe ya fe wash ya. Ngọ ndị Alaba, ụnụ ahụla na ekwesu eme. Ihe na-eme ekwensu na ndị bie ịhụrụ ya na wọchị ya nna a na-eche gị. Ee, ụmụ nwaanyị sofa ụtụtụ echasị gị na ego atọrọ iwe ewena gị. Ọ condition kọsụ ya. Ee, ịhụla na nna anyị chọrọ gị na-ebi gị, biko ụgwọ ya akwụ ọkụ ka nkụ. Ehe. Nna ya afọ ị nọrọ Lagos, ị na-aba kisa, ị nọrọ Ọnịcha. Ọ bụrụ na Ọnịcha, ị gwa ya nwa gị ya na Ọnịcha ka ihe dịrị gị na mma. Hapụ okpoko, hapụ okpoko na mkpọ, gaa housing. Ee, ebe a ka anyị gote ọkụkụ show ya jee bụrụ ike. Abụ m ego n'oji, biko what's the matter? Nna, ego n'ụgwọ eme transfer, ihe ọ ga-transfer, ngwa ha ego onye ya taa. Awa ndị alaba ka nyere achọ TV memebi na sị mmadụ ịfụ ndị a kere alaba ịya ka ha sụ iji TV bụrụ na ịgbanye TV, TV eme ịrasị si nna awa TV ọdọ asị gị ji nwayọ mgbe ị na-arụ ịkwere agwa ekwe, ịkwere agwa ekwe, isi ịkwere ma agwa ekwe, isi ọ ga-emebi ego na-anagụkwa ị na-ekwe na-akọkwara onwe gị. Onye ọma bụ tes ọsọ ofu nwa nke enyi gị gị na men gị insult ego bata ya ya ebe a nọ nke ọ ị ga-etu bata ebe ọ nwere nke dị n'ala anyị si ichie nsogbu adịrọ jide ya na ọ bụrụ sọ gold ya n'olu nwere ya ahụ ego n'ọbụ. Chineke gọzie gị ndị ngwa wachizie abụ tex ihe akwa ndị Alaba ahụ, the youngest importer as far as Alaba is concerned. Jesus Christ. Ee, ụmụ nwaanyị na ha so na-afọ nka na ha like gị ego n'ụtụtụ echi ka anyị akpọ baby, hold me 2000. Ọ bụrụ ego nri ya na na show. Are you a comedian? Ị na-crack joke? Ụmụ nwaanyị, I respect these people a lot. Ndị a, ndị a ka package. Baby, how are you? What's your name? Ka ọ fọọchị ya afa kịta, wọchị ya. What's your name? Lilian. Nwa agụụla ka ezigbo afọ n'ọsọ kafe Igbo gị. What is your Igbo name? Ezinne. Oo, ezigbo afọ apụta. O chenjiere ya to Lilian. Lilian yiwekwa gị ọrụ ebe ahụ. Mmanya o nweta meeting n'obodo say, "What is your name?" I say, "My name is Chelsea." Say, "Wow, me, I'm Barcelona." Ka a gwara ebe onwe anyị onye na-esi echenji afa jụzie ha si ebe a na-enye m ya account number ka ịfụ afọ ya Ogechi nwere alala m Zenith Bank. Ife ezigbo afọ awụọ ọga legend. That may be too much. O tego mụ na gị maara ọ people na-awada ife na-awada. Yes, ịma na ebe Ọnịcha isere Igbo ndị okpoko ịnụ na ntị wii ise Igbo ndị house ịnụ wii woo wii, mana isere Igbo ndị Awada nke a na-ere ezi iwe ịnụ na ntị gị taa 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 taa. Nke a na-eburu ọka ọtọ abịa ọnya ka ntị bụ ọka nwata ya na-abịasu si taa. Nwanne, ana m esi Igbo, abụ m onye Igbo, mụnwa ese ndị Igbo kwụsị ya ka ebe isegoro Igbo. Ọ sị taa bịa na Asaba, bịa na Lagos, bịa na Abuja, bịa n'Ọka, jụọ ha oke Igbo, jụọ ya isere gị Igbo ndị Ọka. Ọ sị taa, nwanne, Igbo bụ Igbo. Jee weta Igbo gote na Awada ọrịa ekebere pepe tinye ime, tinye obere onions na obere tatasị nyere gị ahụ. Sị taa, Igbo ndị Ọnịcha mmesịa kịta. Hey, oil money nke akwa dọla. Ee, biko ibe ibe ike dobe ihe iche ọchịchị na ife mara mmekọ. Ee, mana mmadụ nye gị ego n'ihi mara si adaba gị naira. Mmadụ nye olugo m ego 500,000, no country 500,000 gị change ya na nke ọka ndị bụ nye 250. Since then, mmadụ nye m ego mebuzo nene ya enene ọrụkọ tiri bi ya ọkwa nke a dọla. Ee, dobe ya iche mma ejide dọla lịa gachenjie ọ takwa were ya jekwuru ndị ayịrị nye ha nye mmadụ presidential. There's no how. There's no how. Kedu na ebe a akọwa 100,000 Itigo m ego nke ị ga-akwụkwọ m leta. Ekwuolu leche onye na-akwado show na-etu m ego. Ee, ya na whatever ọkpọkọsị show ga-support kwago ma ihe ọzọ, ihe a mmm, you give help, you receive help. Hey! Ọgbọ ife ya go talk n'ebe nna ebe a, ị na-etu dị iche. O n'ebe ebe a. As well, we na-apụ agha taa. The richest comedian in South East currently, the member market man, ịbụkwa ebe ọ dịkwa watch ya, ihe na-eme ekwensu na ndị bie. Hey! Ka ebe ndị na-ebibi ime ego ọrụ, ka ebe ha ọrụ, Chineke gọzie gị. Ihe anọ ị na-apụ ara, ihe ha ji na-enye ofu ofu, ị na-ezu ezu, wa ị na-ezu ezu, ebe progress. Oh! Ihe anọ bira bira ncha nwa ọkwa na ị na-alụrụ m ọrụ, ị na-ayị ara ka akụkwa. Ee, comedian adịgọ na-akụrụ na aka, na-akụrụ na aka anya ya na akara na ha ga-ezu ego anya ya na akara anya ya onye oke ma ya na ya nwere onye pikiri ya ama na ọ ya enyekwa m ya nye m nke karịa onye mmadụ bịa na-ekwu ya nwaghachi ịkarị gị bịa na-ekwu ya. Ee, ebe na ya kịta ee na-etu ọgbọ DJ DJ Hotman. Laptop ya na-arụ ofu ọrụ maka chi laptop ya na-arụ ọrụ na eji were achọkwa egwu abalị sọchịrị bụ ihe iji ya mee. Sọchịrị bụ iji laptop gị eme mana ihe ọ bụla ị na-eme. Ee, asụwa ga ya ejidere gị maka ọma maka ọjọọ ị na-alụrụ nwaanyị ya nata esi. Ee, poor men ka ị nọ n'ebe tebụl maka ntoli, ị kwesịrị ịnọ n'azụ na-ajụ ka ihe okwu ọ dị fọdụ. Bend down again. Ndị nọ n'azụ don mind me, biko, ka jee n'azụ because forget you all those regular, eh? MC fa ọbụrụ ibu bụ moto ọfụ mana moto igbo onye nwe keke ka gị mma moto ịbebe ebe ọ moto anyụ ọkụ imechie nọ start ya moto okporo nke a na-edebe galọn n'elu ịnya gị aka na free station ana gara tinye ebe na-ere n'ezi si gị na ebe MC fa you got two words, which is at 50 naira. Come and take your property away. Yeah, yeah. Eh, eze kwesịrị na agbata ezigbo anyị nji aka metere onwe CEO New Cape Town Hotel Onitsha, all the way from South Africa. Ịgwa m ya anya na ị na life and direct. Daddy, eh? Daddy, you be too much. Yes. Daddy, get closer. You don't like it to go transfer. Transfer can last. What be phone million? Phone no 18%. What be phone na no ozugbo. Ka mekere ka mekere Dr. Money. If you want to have children,